ndị nche na-alụrụ onye isi Niger Delta militant ọrụ a na-akpọ Tompolo anwụchiela ndị oshi bụ nnukwute ụgbọ mmiri eji ebupụ mmanụ eji akwọ ụgbọala. Nke a mere na mpaghara Warri Delta steeti nke Nigeria. Ndị onyokomite anyị mere ka anyị mata na ya bụ ụgbọ eji ebupụ mmanụ krudu zutere mmanụ lulu ihe karịrị 8,100 barel. Nke kachasị nke bụ na ndị naval ọfịsa sokwazi na ndị na-echekwa ya bụ ụgbọ osimiri eji ebu mmanụ nche. Ha mekwara ka anyị mata na ebu ya nwa bụ mmanụ wee na-aga na mba Togo. Ogbu onye akpa ntị were na-ekwuzisi na ọ bụkwa na oke bi n'ụlọ gwara oke bi n'ọhịa na azụ dị na ngịga. O nweghị ka ndị mba ga-esi bata n'ala Naịjirịa were zuo ohi na-enweghị onye nwe amaala nke ga-agbadoro ha ọkụ ha eji wee hụ ụzọ. Cheta na o nwere mgbe Asari Dokubo mepere ọnụ ya na Abuja were gwa mba ụwa niile na ụfọdụ ndị isi ndị agha nke Naịjirịa so na ndị na-ezu ohi mmanụ krudu nke Naịjirịa. Ma ya nwa bụ okwu nke o kwuru bụ ihe nke nyụrụ ka ọkụ nọ n'ime eju. Gị onwe gị na-ege m ntị, werezi ile gị gụọ eze gị ọnụ ma lazie ndị aka ha dị na ya bụ oshi kpakọrọ ọnụ ha na-ezu n'ala Naịjirịa. Ndị Nigeria Labour Congress adọkwana gọọmenti etiti aka na ntị na ọ bụrụ na ha ewepụtaghị akwụkwọ nke ha gbara n'ụlọ ikpe na ha bụ ndị NLC n'aha ịchafụ ga-amalitekwa ịgba abụghị ọrụ ọzọkwa. Ha kwuru sị na ha nwere ike ibido abụmọrụ ụbọchị Mọnde 40 nke ọnwa Ọgọst anyị nọ n'ime ya. Ogbu onye akpa ntị were na-asị ndị Labour Congress, kedu unu ihe ahụ na-amara unu jijijiji? Ọ bụ na unu enweghị ike ikwurunwu n'okwu nke unu kwuru ọ bụrụgodu otu mgbe ọbụla unu a na-eyi egwu ịgba abụghị ọrụ, mana emesịkwa unu ga-ebukwa ụzọ gbaa mbọ kagbukwa ya bụ iwu nke unu nyere. Ọ bụrụ na unu chọọ iri awọ, unu eri awọ nke kara aka, akpọọ unu ori awọ unu aza. Unu ga-eji nwayọọ were na-akwụsịnata iyi mmadụ ụjọ ịgba abụghị ọrụ, maka na ọ naghị amịta mkpụrụ ọma ọbụla n'isi njedebe ya. Ọ bụrụ na unu chọọ ịgba abụghị ọrụ, kachite n'obi gbaluo ya n'isi, kwechirinụ n'ihe ọbụla unu chọrọ. Mgbe ọbụla ndị gọọmenti etiti jiri wee zaa unu site n'ime ihe nke unu kwuru, ọ bụ oge ahụ ka unu ga-akagbu iwu nke unu nyere. Onye isi ndị Nigeria Immigration Service Ademola adọọla ndị na-ahapụ ala Naịjirịa n'ụzọ ezighi ezi na-amaga na mba Europe na Asia na mba ndị ọzọ dịga iche iche. O kwuru sị ka anya saa ha na jakpa nke ha na-eme. O kwuru were sị na imirikiti n'ime ha na-anwụfu n'ọhịa Sahara Desert makwa n'elu Mediterranean Sea, mana ụfọdụ n'ime ha bụ ndị nke jisiri ike were banye n'obodo nke ha kwadoro na-adaba n'aka ndị uwe ojii obodo ahụ. Mgbe ahụ anwụchaniri ha ka ọkụkọ uyom mmiri mara, were wụkọnye ha n'ụlọ mkpọrọ ebe ha na-ata ahụhụ na-atakwa ikikere eze. O kwuru sị dịka nchọpụta nke ha mere site n'aka ndị International Organization for Immigration na-egosipụta na ihe karịrị mmadụ 1,200 abụrụgo ndị nwụrụ anwụ n'ụzọ ije. Nke a bụkwa naanị ihe ha gụtara
sọ n'afọ 2023 anyị nọ n'ime ya. Ihe anyị jiri wee wetala unu ozi ndị a bụ ka unu wee mata na nnukwu ihe nakwa eme n'ụzọ nke na-abụghị ụzọ kwụ ọtọ iji were gaa obodo oyibo. O nweghịkwa onye ọbụla ga-akọrọ gị ndị na-ata ahụhụ n'ụzọ ije ma ọ bụ ndị nke nọ n'ime ụlọ nga dị iche iche were isi ha na-ekpe ekwere, ma sọ naanị ihe nke ha ga na-akọrọ gị bụ ndị gara bute ike na ndubu ike. Ya bụ uche gị dị ya bụ onye nke na-akwado ịga obodo oyibo n'ụzọ na-ezighị ezi, were ndụmọdụ ndị a niile anyị na-enye gị were mụta ihe. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ. Echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.